Ohaneze ndị Igbo ekenekwa m ọnụ. So Arthur Eze n'ukpo so ilijugwo onwe ebe na ilijugwo wee bụzie nke dictate ndị Igbo ihe ha ya eme asụhụ kwana ka njụ na ọbụna ilijugwo afọ wee dictate waziala ndị Igbo ihe ha ya eme. Biko nụ kulu ene dan nene video Arthur Eze n'ukpo nnecha ya enwe video ọzọ mma achọ ka unu nene ka unu gwa m mmadụ na-aba onye kwuo okwu kedu onye iyi ege ntị ya nene video Arthur Eze n'ukpo ka unu nụ ihe ukwu n'ọnụ ihe mmadụ feel that n'okwulu n'ọnụ ana amụrụ m ebe dị na nna aka ha njọ n'ime ụlọ ụka I don't know they wele ego penti ego ka say that they have something reasonable, so it's all about the money. And woe to you preacher, man of God, or abunda koeliche hapta enye ge nalo. Woe be tied unto you. Bible say, and let your money perish with you. Let your money perish with you. And then in this video. This our president Buhari is a Muslim, but God instilled in him to go and look for George, for Christian. Out of 200 million Nigerians, look at that George. Now show that Tinubu has no boundary. No boundary. If you come to Abuja, you see Wike is Igbo man. You see Omahi is Igbo man, minister. Everywhere, no boundary. All the type of people we want to lead Nigeria. After 80 years, Nigeria will change. It started changing. Now I beg everybody to support him before we die. I have nothing to give, but my Lord, I have to thank you. Thank you, my brother. I'm going to give you 100 million naira, but I'll give you 20 now. Fine and good. Yeah, unenesigia. Kita. Neneziano video Alex Otti'S mgbe commission bridge na Abia State. Nenekene na that video kono foka mmadụ onye nwe interest of the people at heart ihe kosi eme kosi ekwu okwu. Imagine that no record goes unforgotten except the people decide to forget. Ihe mere Dr. Umuokpa many years ago okwule na this video. Ụmụazị onenwu na this bridge ndo ochie ha nọ na okwule na this video. So ya achịgwa m na the government no bu na amaro na such thing na-eme na that place, but they choose to ignore. So nene no this video kono no hela Alex Otti'S aina na chiatazo. On this day, we remember in a very special way our dear brother, father, and mentor, servant of the Most High God, Reverend Dr. Umuokpa, whose body will be laid to rest in a few weeks, who lost two of his children at Igbos more than 40 years ago. We also offer our collective condolences to other families whose loved ones perished at different times in the river on account of the dilapidated Omenoko Bridge of Ice. Especially Mr. Maxwell Utuma for Hapia, his dear wife Victoria, and their driver who lost their lives in this Igbo river. We also remember and pray for the peaceful repose of the souls of the 17 students who perished on the same river in 2007 on their way to an exam center. Oh
community can bear is insensitive leadership. Fine. So now, between Alex Otti na Arthur Eze n'ukpo, kedu onye ya bụ okwu now? Asị n'obodo Nigeria dasị ya n'Igbo anyị dị n'aka ige ntị n'ihe ọ na-ekwu. What is the benefit of Arthur Eze n'ukpo to Igbo political system? The same Arthur Eze n'ukpo pụtara mgbe ahụ si na na ndị Igbo to ilu Buhari na Buhari chicha na-enye gị garanti nọ Igbo ka ya enye ọchịchị. Kita anụnwa na Buhari alitugo. Arthur Eze n'ukpo, what then is the agreement gị na Buhari reach kewe na ndị Igbo ọchịchị? If you and Buhari can reach that agree, okay, ebe Buhari na-enye ndị Igbo ọchịchị, why not go back to Buhari si Buhari na Buhari ebe na nye ndị Igbo ọchịchị release ela nwanne anyị nwoke ka ọ pụtaba ọ gbasara unu unu dị after ego what will benefit you people or unu dị after ya longevity of life unu akpajugo ihe unu na-achọzi ihe ọ dị unu nnọọ unu na-achị ya back to early age of unu dị 25 years kịta ka nwe akụnụba n'elu unu nwe because unu mmanụ na-agwazi egwu na okay ebe unu amara unu na-agba egwu na why can't people leave a good legacy kete imepe ọnụ iji eliji na-ede si na amechi na-esi nwa ike bụ onye Igbo nwoke Dave Umahi bụ onye Igbo Buhari mee Tinubu mere nka mee nke ọzọ na-ekwesịkwana na nwa ike okwetego na ọ bụ onye Igbo Anioma community ekwetego na ha bụ ndị Igbo nwa ike efunugo ka nwa ike megideli ihe pụta kwete na ọ bụ onye Igbo Anioma community ebe ekwetebe na ha bụ ndị Igbo bụrụ nwa ike ka ị na-achị isi ya na onyele ndị Igbo ọchịchị onyele ndị Igbo kedu ndị mmadụ one bụ ndị Igbo nọ na Nigerian politics that has ọnụ asị ka ekwube ka decide ya ikpọ 10 people in a round meeting to decide the fate of our region ndị Igbo mmadụ one ndị Igbo ya nọ na that table today. I'm just so disappointed. Enwere chọọchị ya bata ịkọ ihe people will walk you out, the man of God will walk you out. You dare not. Manye mago onye pụta na legal pulpit the corrupted souls everywhere. A legal pulpit ana izuzu yale. Corrupting the house of all didn't do no ka Jesus jiri tali wee pịapụ n'ọnụ ka mgbe ahụ. Na ihe Alex Otti na-emele ndị be ha. Why can't other Eastern governors pụtachika aka ọnụ mee ihe ka ndị mmadụ si eme ihe gas onwe ghọta onwe ha for once? Elisebe Alex Otti na-eme ha oke nna ka team up na ụzọ anaghị ya ị na-afụ na these things bụ essential things ndị mmadụ deserve. Ihe a bụ ihe ndị mmadụ deserve. Why withholding it against the people? It's not even about the contract, it's about the speed eji alụ ya. It's about the speed eji alụ ya. Na monitor the ọlụ ọ na-aga speed ọ na-aga onye nyere ọlụ tenkobolu ọlụ wele da tenkobolu ọlụ gị nụpụtazi na ya wele ya tii na akpa ọ nke gị mana nke enye mmadụ tenkobolu ọlụ olie 9 kobo wele 1 kobo nye kọntraktọ n'ime da 1 kobo ke ya half wele half tii na akpa weleze half chepụta ndị ọlụ alụ ọlụ 2 weeks abandon ya jewalụ. What is all these things unu na-ezuzu ya? I don't understand. You people na-enwekwada unu ananọkọtakwara this echiche for another person anyway. I believe most of you guys have sold yourself to the devil. Mali ego ihe unu dị after ego. Ịpụtasị na-enye chọọchị 100 million azụ gịnị kwanụ as gịnị? Unu ụka na-ayọ gị nne ka ha na-ayọ gị ego. Mana ịmaga onye nye 100 million, you must dance to their tune. Oluchi na the father pụta ọsị gị ya atụele ndị ọzọ. Anybody ya ekwu ene pastor nọ na Igbo anyị bụ onye Igbo na-ewu ekwu datin ị na-ekwu datin ka ya eji shu mawa gị isi ebe a pụta. You don't dictate to the people what they do, because at the end of the day unu nwa niile bụ nnukwu afọ Judea na-achọ ihe unu ya enweta n'aka ndị a. How many churches na-apụta ka ihe ka oluo their church members aka? And also these Pentecostal churches are with few members.
Johnson Suleiman ha Dr. Paul Eneche ha do all these things go reach to the members. Johnson Suleiman na-eke every week na church ya. Restaurant are free, weekends go there and eat. How many Catholics mbulone can the Catholic Anglican Potago sikeke at least abia church onye na apa na hand you over a plate in take away go make sure everybody want it. Nothing. Iga kita kedu ihu ni eje enwe kwum na problem the church project you know they finish. You know they finish be a problem or the too much. Call the one.